Ndị Igbo tụrụ ilu si n'otu osisi adaghị abụ ọhịa, na ọ bụ aka nri kwụọ aka ekpe kwụọ aka nri. N'anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Enyi na enyi kwesịrị ị na-enyerịtara onwe ha aka, maka na ọ bụ nyerịta aka ka ụwa ji kwụrụ. Otu onye kwụrụ afụcha ya, igwe na-amụchi igwe ibe ya, maka na aka ịma nke a ịma nke ọzọ. Igwe bụ ike. Ọ naghị adị mma ka mmadụ pụta sị na ya achọghị enyemaka ndị ọzọ, maka na onweghị onye ga-emechanwu ihe dị na ndụ asọsọ ya. Ihe ị ga-eji mara na okwu a bụ eziokwu bụ na mgbe a mụrụ mmadụ bụ ndị ọzọ na-eku ya, mmadụ nwụọkwa bụ ndị ọzọ na-eli ya, gụnyere ma mgbe mmadụ na-aya ahụ bụ ndị ọzọ na-eleta ya. Onye chọrọ ka ihe niile na-agazi ọsịsọ n'ime ndụ ya ga-amụtarịrị otu esi enweta nyerịta aka ndị ọzọ, maka na ngwere gbafee okwu osisi, aka kpara ya. Ọnọdụ otu onye na-aka mma n'ime afọ. Ọ bụrụ na ị bụ onye chọrọ enyemaka ndị mmadụ, ị ga-agbakwa mbọ hụ na ị bụ onye na-enyere ndị ọzọ aka, maka na ihe ọma mmadụ mere ibe ya bụ nna jidere m. Mmadụ na-akpatagasị akụ, megasị ihe dara ụda bụ eziokwu, mana ọ gaghị asị na ya mere ya sọsọ ya na enwetaghị enyemaka ndị ọzọ, maka na agbara m enyi egbe bụ eziokwu, mana nwụdere m ya n'ụkwụ bụ okwu asị. Abụọ ka otu mma, njikọ amaka. Ọ bụrụ na igwe mmadụ etigbuo otu onye agaghị etigbuo igwe mmadụ. Onye kwụrụ sọ naanị ya, odudu atagbuo ya. Onye agakwala ka nwee nne, maka na igwe bụ ike. Tụsa ozi a ka o ruo ndị ọzọ ntị. Aha m bụ Ada Ọlaedo. Isowe m, ọ gaghị aghọ gị ahịa. Ya gazie.